ọzọ ụgụrụ amalọbe eze mesiri ụmụ ihe a niile o duziere imirikiti ndị mmadụ ikwu na ibe si obodo dị iche iche bịanara ngọzi na ụta igwe alụsị odumodu oke mmiri ọma mmiri na-enye ngọzi dị iche iche ya bụ odumodu n'onwe ya maka na odumodu bụ mmụọ nọ n'ime odumodu. Ka o mesiri ihe a niile wee gọzizie ọ nabaziri n'ime obi maka na omena ya dịka esi eme ya wee jebezie n'ebe emebeziri ụmụ ihe ekwesịrị ime wee chụbazie aja ekwesịrị ịchụ. Ọ chụrụ ya n'ụzọ pụrụ iche. Ngwa lekwanụ ka odogwu igwe alụsị odumodu ji kpọrọ ndị mmadụ wee naghachibezie n'obi n'ebe a chụrụ aja chụọ aja ndụ. Kwanụ ka nke a si mee. Odumita bula abu. Ada di sana ikuku na. Mana kaya kata kau polisi sana. Oya na aku ru kuliaria. Ada mereka ru kuliah aku mau gigi. Ain. Sedon. Oke. Onye zona zana na kan na dun. Aina. Amigo.
Oh,
Obi Odozie. Stout. Abia me no na. Kita. Speed. Na nimeria. Na kama no bana. Nimeria. Tuko jana kuya. Umma na kuya. Angu ita angura. Har kibe. Aka lo siwa. Nika na bora mama. Kan kwa la mundi mana. Na kwa nundi balo balo. Moja. Ari ma kwando nkanka. Ogono gonda rusi nke. Ise. Ise. Ukwonya di banko e duwe na ya manari nke di banko. Asim na ana ma kwiwo mo gebo no ya kwiwo jo to wo no. Wana asini wo maka mu no ma na ya ka. Sa ni wan na ba ya na ro. Nke ndi Igbo. Nke mo nwa ara ije nete money no na ni. Kan na ekwu ni wo ma ya mal na ni no. Ise. Mo te dia na wa ya dia. Ebele na ebe kudu du gbe ebe mo no Igbo no na ya to la. Ngwata mo mwa ngoro no no ya to la. Ni wo ma ya mere. Roma Emelia na ete. Roma Emelia no ye. Roma Emelia na. Roma Emelia na ko luka to so ba. Roma Emelia na bi no ba. Ade ku jele ngono buli. Wona si ku e. Ede na beta no ko mto no na ko ni na yiwa ku ko melu ga si eku ni o. Ise. Ana bonere. Kende ne mo ha. Oja. Body. No mi aga be ba. No be boji. Ametis ga no be boji. Ayabu. No be boji na no nya ka nya go mo. Wati na ko go no ya be. Iwolu be. Gozi ebe. Ise. Unye be. Ise. Ko bu na na mebe zibi be. Bonyi Igbo ya ka zieli. Ise. Ugbo bụ na ndị ọcha ji ndị be anyị ndị ọcha mọsụ kwa ndị be anyị o ha kwuru ya n'udo ba kwuo ya na agara adịghị ga na-akwụ ya n'udo na ọṅụ with the thank you very much na ndị polisi ga-eme ojide mmadụ ụzọ ojidegoro gị inyekwu ego isigwa ma thank you nye gị so ndị ọcha ga na-akwụ anyị ụgwọ anyị with the thank you and gịnị Alụsị. Ego dem mia. Aswa. Ego. Ego dem ka. Ita mumwa. Ego. Jimbia. Ego dem ka. Sombo. Jidia. Ja nya mu mia. So wan ke mu gota. Very lord. Onwe mia na afọ n'ime obu na ebe nna no. Wota mu lord ebe. Ana block ki. Speed. Lord. Ke kwani abutie. Tumu ne mbalo kirikiri da ne. Iwa na yo be ewo ma. Ani wo ma ya melu be. Nke na me bi o ma ya gazili ya. Mwana ba kutukwa ke wa be menza na betalo obodo modu. E kwani tuzi anya. Onye ewu ya na ebe ka ewu si ebe. Tuzi anya na ewu ya na ebe ka ewu si ebe. Kedi ya ga make Igbo mma. Kedi ya make Igbo mma. Kedi ya make Igbo mma. No da na no na meti ekwu ndu. Ọ na-eme na tum ya eti ekwu. Chukwu change kanali ona. Mgbe ka ọ na-eme mgbe Chukwu change kanali ona dị ya. Ise. Adi ka ibe na-agụ akwa. Ise. Nwata na-eme otobele onye mụrụ ajọ bụ onye na-amụ. Nwata na-eme ọgada ọ bụ nwa onye achọ bụ nna onye ka ọ bụ. Chukwu asị gị dị ikere n'ikere. Ihe agwa ịgbara bụ ikere n'ikere. Obe ka aba bụ ihe dị ikere bụ. Bigo gba ọgụ. Ha! Aja dị be nna m anụ nwa nga anyị. Asị gị dị ikwe. Ọkwa nna ndụ ka nọ ka nọ. Asị m na o nwere onye ọbụla ọsọ tụrụ na ndụ. Ibele ga-eme ụwa ya. Ọ gwara ka m kwụ n'isi Sọnde na Amechi. Nwata nwoke mba ise. Si na Sọnde ama nkụlụ mmiri nwata bụ onwere nwa mere. Ụlọrezele mmiri. Asị m Chukwu, ọ bụ na Sọnde megoro nwata nwoke a, na-etinye Sọnde n'isi. Mana ọ bụ na Sọnde emere ya, na-etinye nwata nwoke a n'isi. Ya mgbe m bụ odumodu kpọrọ alụ, mgbe anwụ na-adịbe m n'aka. Nwanne m mejọ m mgbunye onye anya nwụrụ, ọ bụ ka m ejigogbu ya. Nwanne m emejọrọ m ngo ọwụ iwe ọjọọ n'isi, iwe ọjọọ ngo n'isi eme m n'isi. Iwe nnya na ya kemgbe m bido dibịa ahụ, ihe na-ekpe na be nna m na iwe ọjọọ ama mbata be nna m. Mma nji abata. Azụ obodo m na-eme dibịa na mma nji iwe ọjọọ n'ụlọ obodo ahụ. Ise. Ana Amechi goziri m. Ana ọkụ na goziri m. Ana nkanụ goziri m. Ana m ekwufula na nkanụ. Ebi
bi elmenu gu ngbo bi na nkara a chụọ gọọmenti 30 years ya mejo ndem ani wa mai na ebele nu ina mialu nwunye dị akwa na obi DJ wo nwata nwoke udi iwe ma emecha okwe nlele ọkụ ka isi wee si pọt wee gbalụ nsa wala weli peta na ịkpata onye mkpọ gị nwoke esi mụnsị agị ba anụ je dị ele ana ịkwasị ude dị elukwu ana a sị gị na ekpere na-abụ ka nwe ewu ji aṅụ ya mana ị na-amara onye na-akpị onye a mana onye mara onye bụ mgbe ụbọchị bụ eke na adịwa mana ọ bụrụ onye bụ ụzọ gbaba na-agbanarị destiny can delay can never be changed ekwuche ka ara wee too ekwuo ka ara kpata ego mana owe ụtụtụ mara mma owe ebio mara mma mana nke mgbede maka na-eme kpata ego n'okorobịa emebe ebio sobe mma nekwe ka ị na-esochizi ya nwekwere ndidi ndị be anyị si na nkịta nwere ndidi na-atọ ụmụ mara abụọ omenala dịkwa igirigi omenala abụrụ ọkwa ịbịa kịta ibute ego omenala abụrụ ọgwụ ego omenala ka ịmara ebe isi ka ịmara ihe ndị bụ na-eme ibe anyị na-eme na nkata na-eme n'obodo niile dị n'ala Igbo ibe bụ ọnwa eji agụda ana n'obodo niile na chekwara anya wee digide weluo mgbe egbutere ibe nna welite enye anyị jeke na weli eke na-eri a na-eri ebe na ma na-eri na be na Igbo na nne gị na-eje ụka egbochiri ozi maka na ụka bịara abịa na ndị ụka emegodo ọ nabagwo bandịba anabagwo ọkwụnụfụ ga eme protest ọzọ na-abịa bụ n'ụlọ ụka je nwa ka na akwụkwọ ejere m mitin ekwe na mitin mgbe a nọ coronavirus ka ekwu na ọ nwere nnukwu iwe ga-eme na Igbo ya kata coronavirus ọbịa kedu onye ga-ajụ kere Mike nwaba m na ebe a ọ nọla ekwe na mitin ọsị m ọzọ nụkwara ihe egwu isi nna na ntị m dị obere ọ bịara nke a nwa ka coronavirus ọzọ na-abịanụ bụ n'ebe ọ na-eje bụ n'ụlọ ụka so ị nọ n'ụlọ ụka ụbọchị ọ dabara ọ bụrụ na m nwa bụ n'iru ọgụ mgba mkpụrụ ụzọ bata ịnekwara m anya ọzọ maka na mkpị ọkụ amarakwa m onye nwụ ụzọ that is me carry time ogore ma mbeze a na-atụ ọ na-egbu a na-atụ ọ na-azọ onye si ọkwa mekwa ngene kwanụ mba na abara agụ na azụ ụgwọ ọma na-akpọrọ ya dị na ajọ ya ji agbara ọtọ mmiri na-amokwu na-asa ya ahụ ibe anyị first na ihe niile anyị gọta na ọghara elu onye ọbụla nọ na mmiri onye ọbụla ji abịji ibe wee bịa be m ya nọ n'ụlọ wee mechie nna eme onye ọbụla bụ nwoke bụ nwaanyị si na ihe nna eme na ya echi ọgbara onye ọya na-alara ụla emechi ya na-eme ya bụ iteta ọ bụrụ dị ka ebe 6 PM echi ọjụọ nke ebe ọ nọ onye ya nọ na mmiri nke a bụ ite nsi eri ya ọ nwụcha nwa mmiri a bifo chi ewere omenala igwe ọdịnala igwe ụgwọ ọma na-akpọrọ ọnya ọkwa ejekwa na-efe a ife ọgwụcha ya ọ ga-agbaghara ya bịa Sọ́fọ̀ ọ̀pọ̀lọpọ̀ òjò àdáre echi. olùkọ́ aka o si elu ọka ezigbo ka ahụ eri aja tụtụ nwoke ga asụcha ahụ udene nwere ọdụ kere ọgụnanụ kenike afta n'ike ọbụla onye ọgụnanụ kedu ọkụ na anọ suri ọnụ mmụọ igwe agwụ oke agwụ a nọgbara anọ na-abịa ebe a na-eme omume onye agbara nwa agụ ọkara ọnụ a na-adụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ onye ọbụla dị ma ekwu ọbụla anya ma eziokwu nwụrụ ndụ Mbawe onye isi na-aza na-eme ebe agwa na abịrịzọ ọmena mma ebe agwa na iwe mmụọ
Makeji. Nwana ga nwa nke n'Ugochukwu. Ugochukwu onye ma ga n'Ugochukwu Mpawe. Orumili atụnụ elukwa na abụ m anya. Ugochukwu bụ onye mụ ndị ya nọchala wee nye m ngozi. Mụ na Ugochukwu nọchala onye mụ azụrụ ya nri. Ọ na-agba moto na-abụ. Anị ya bụ ọtụtụ. Anị nke onye egokwe n'ime ara ya. Nke onye egokwe n'ime ara. Onye egokwe n'ime ara. Maka na ya na-eme nri obi aṅụrụ eji m obi. Anụ onwere nke onye emochi m ọyara ịkpọ m. Ọ ya akpọ m ọzọ kedebe na. Ụzọ mbata owele ego nye m n'aka sị m ji akwụ ụgwọ. Nnecha bụ ire n'butu. Isi a na-anagba ogwu ya na-agọzi. Anagba ogwu ya na-agọzi n'oyi. Aja anụ dibe ikwu nne ga na-agọzi ya. Na-agọzi na nkwọ. Ọ dị n'otu ose. Ibe abụ nji wee bụrụ dibịa. Ọ nwere nke mgbe ya. Ọ bụrụ ọkwanụ ka ọ yara na-ebe. Ọ nwere oyibo asụ si na azụ nzu Jehova nna ndị na-abịa obi. Ọ nwere ndị Zuzu Jehova nna ndị na-abịa obi. Chima bunyeru m obi ebe dị ma o. Chima bunyeru m obi ebe dị ma o. Ugbo ma bigo bunyi ka na bo debe mụ n'ebe dị ma o. Chima bunyeru m obi ebe dị ma o. Ebe nwelu ndụ ka m na-achọkwanụ. Ebe nwelu ndụ ka m na-achọ. Chima bunyeru m obi ebe dị ma o. Unu ọbụgwọ gbakọla aka m nwanne m ndidi biri ga-elu o. Chima bunyeru m obi ebe dị ma o. Ebe nwelu ndụ ka ị na-achọ. Ebe nwelu ndụ ka ị na-achọ. Chima bunyeru m obi ebe dị ma o. Ebe nwere m dị ka m na-achọ. Ebe nwere m dị ka m na-achọ. Ebe nwere m dị ka m na-achọ gwa n'ogwe. Ebe nwere m dị ka m na-achọ. Unu abụgwọ gbakọla aka m nwanne m ndidi bi elu o. Ọzamụ ekpele ọ zara m ya mgbe niile o. Mgbe ọbụla mkpọrọ odumodu o. Odumodu na-aza m niile. Ọzamụ odumodu igbe alụsị ababada n'ọzagwọ m ezambo ababada ịmakwa n'ọzalụ m ezambo ịma n'ọzalụ m ezambo mgbe ọbụla mkpọrọ odumodu na-aza m niile. Ọzamụ mgbe na mgbọrọ odumodu na-aza m ekpele. Otu isi ikpo odumodu na odumodu na-aza m ekpele. Otu bụ n'isi ikpo odumodu ga-aza m ekpele. Odumodu arụsị arụkwa na nsọ. Igbe anya na-esi isi odumodu na-aza m ekpele. Ọ bụ na-egbu amoosu odumodu na-aza m ekpele. Dibịa ka dị ije odumodu na-aza m ekpele. Ịbata n'odumodu nwere onwe ya odumodu na-aza m ekpele. Ọzamụ ọ zara m ya oge niile o. Mgbe ọ bụ na mgbuli oduma na odumodu na-aza m ekpele. Ọzamụ ekpele niile. Mgbe ọ bụ na mgbuli odumodu na-aza m ekpele. Ọzamụ nna m dị nwere ọ zara m ya oge niile o. Mgbe mgbuli odumodu na-aza m ekpele. Kopi tianu, ayeteni kasuru kutianganga, ayi horoji, ayi biru kutang, kutang kene berwe kiyeni. Kopi ono kasi tapang kene ya tapani, makani ibune mini na tapang bota hodoli, wali hodu mino soche hayanya.
Garita kaguma kana jati jegula kana. Ima kana guma kana suga fila kare gurung ganda gure. Lekani jo buka kana na gandu gandu. Kopi tianu, ayateni kakuru kutianganga, ayi horoji, ayi biru kotang, kotang kene beru kiyen. Kopi mana kasi takang kene ya tapani, makani ibu ni na takang bota hodol, wali hodol menda sace sayanya. Garita kaguma kana jati jegula kana. Ima kana guma kana suga fila kare gurung ganda gure. Lekani jo buka kana na gandu gandu. Agona kimo. Aku mana datang guna pacar ini. Orang kena kau bangkit nama orang mana. Anak kau boleh bangkit. Orang kena datang. Kalau kau tiang angkat, apa nak ikut dia? Bye.